ebunye ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erigo anyị fọntambaki, ndị oche enyi anyị fọntambaki. Fọdụ si gara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ webekwa chọọchị fa okpuru ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m n'Eziokwu TV maọbụ na social media handles anyị, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. N'ụbọchị taa, my mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ family altar installation, Eze-Ana ngwuru. O nwere ihe anyị chọrọ ka anyị kọwakwa ihe a nke abụọ, part 2 ya. Family altar installation, Eze-Ana ngwuru, part 2. Ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta something that will help you. O nwere ike ihe niile anyị na-agagharị na-akọ ụta, na-agagharị from one spiritualist to another. Ọ bụrụ na this single act can turn around everything. You know why? All the very important in the altar that is speaking for you. Yes. Do you know that you can superimpose an altar, especially when the previous altar has been abolished by maybe your father or your grandfather, or maybe ignorant uncles? They gather, bring one onyofeke or beafekasian, make some abuse and the abracadabra, make some kabashing, and distort the original altar established by great grandfathers. There must be something you must do. Onya ka chok anya mepe guitar, let the bandage fall. Mana before I gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April a anyị ebido gị.
ndị mmadụ na-agakwa n'ihu na-erejista. Yes, aja a na-achụ n'Igbo bụ aja mbuni elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ n'imirikiti elu. Mana one thing dị very unique about our administration, anyị anaghị eshow ihu ọrụ ma ọ bụ testimonies na social media, mana I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo. Inwe ike imewuye n'onwe gị fine, ọ bụrụ na ị nwere ike imewuri, ị nwere ike ịjụ anyị rụkwa nke anyị na-eme n'Igbo. Distance abụrụ ebara ya, ị nwere ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Mana ofe ka na-achị gwa gị ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị malitere ịchụ aja over 2 years ago, and since anyị na-achụ aja every month, ndị mmadụ na-esi mba dị iche na-esonyere anyị. As we speak, 2024 enwegoro ndị puku throughout the year ka ha dị sure na ha skip even 1 month. Kedu ka anyị si eme ya bụ aja? Anyị na-ewere ya 3 prayer request ebe na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ, all month ritual. So ọ bụrụ na ị chọrọ iche n'anya bụ aja, ihe ị ga-eme wee chat ya m na WhatsApp, ị forward ya 3 prayer requests, then make token donation to the account number. Chat them na WhatsApp, agwa gị other details I need for you in order to book you. Ihe anyị na-eme n'isi ụtụtụ ejego na temple chụọ aja gaa ọfọ n'isi ndị enyi anyị na ndị sonyere anyị n'ọnwa April a. Ụbọchị nchịkọta ya anyị ga-enye na mmiri chụọ aja n'afọ mmadụ dum gbagota n'ala n'elu ana na temple, chụọ aja to entities of powers, jezie n'ebe nchụ aja gbuo ebulu ma mesara aka n'aha mmadụ niile. I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo. Ka ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi taa na ihe anụ taa, ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send alụ message na WhatsApp 08138243871. I repeat 08138243871, ma ọkwazi na 08057837672. I repeat 08057837672. Ọ bụrụ na ị na-anụkwa ọnụ anyị na From Eziokwu TV, ị chọrọ ịnụ nkụzi ọzọ, jee na our YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu ka ị gee ya ọzọ. Anyị nwere over 1000 lectures. Nwere nkụzi ọbụla ị chọrọ n'ọdịnala Igbo ịma afụ na ya bụ channel. Ọ bụrụkwazie na ị na-awọchị anyị n'Eziokwu TV, onwe Nollywood movie wọchịrị ebe ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions na YouTube wọchị ya, ma ọ bụ jekwazie na Eziokwu Great Movies na YouTube. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị, ka ị na-esonyere anyị. Ana m ekele ndị niile na-ajọịnị anyị na-esonyere anyị n'oge awa, ka ị na-ajọịnị anyị na-invite ya friends ka ha nụ from the horse's mouth. I can tell you na n'osusu isonyere anyị taa nwere ike ịbụ that total liberation we have been looking for. I can assure you na ndị niile ga-anụ unu n'ụbọchị taa na a ga-enwe nnwere onwe ga-esonye bụ nkụzi ị ga-anụ taa, maka ihe na ike dị n'okwu ọnụ, and maka ihe na you shall know the truth and the truth shall set you free. Then ka anyị gama n'ihu na nkụzi anyị ji bịa. Gịnị ka anyị kwuru okwu ya? Anyị kwuru okwu ya family altar installation, ịda ana ngwuru. Anyị wee kwuo ọ bụrụ na ị pụtara na be nna gị, ọ bụrụ na enwere any altar, known altar and established, ikwudoro. Mana nke bụ eziokwu bụ n'ala Igbo na ezinụlọ ọbụla nwere altar, ancestral altar. Kama na ọtụtụ family mere nke ha abuse. Yes, maka ihe na ụfọdụ aghọtara how things work or the importance of maintenance. You know, problem enwe na Nigeria bụ maintenance culture. Yes, so for that reason, ọtụtụ ndị mmadụ aghọtara. Ụfọdụ ndị mmadụ nwere ike na-ajụ kedu ihe a na-ekwuru maka. Elotara m last 6 years, 2018, mgbe anyị bido pụta na social media, bido kwuba okwu gbasara ọdịnala. Yes, I have been in the forefront talking about ọdịnala, spirituality, 2018. Yes, but years before that, 2015, 2016, I have been talking about spirituality. Then I have not been a core ọdịnala person then. But 2018, mgbe m pụtara n'ọdịnala fully,
That time, talking about on now social media, you will be abused. People will say so many things. Man, of those like that. Now things are fast changing, and I can tell you, in the next 5, 10 years to come, you'll be surprised. Yes, because lots of people are awakening, and our forefathers are incarnating very fast. Yes, with great wisdom, I can tell you. Now, so many things. Ndị mmadụ na-ajụzi ajụjụ these days. Ọ bụrụ na ige ntị ị ga-amụta something ga-enyere gị aka. Ihe m na-achọ ịkọwara unu, nwere family ọbụla enwere ancestral altar for good. Mana ọtụtụ families when their own abandoned out of ignorance because they don't understand how things work. Let me give you an example. Some people will be telling you all these things are necessary. Na ndị ọcha are not into spirituality. Na things na-anọkọta na-eme n'onwe ọ bụrụ eziokwu. O nwere ike ọ bụrụ na onye abụ onye ekworo na Chukwudị. O nwere ndị ekwe ọkwa na Chukwudị nọ na social media a na-akpọ atheist. Ha nọsịkwa akụzi so many things. Yes, mana ihe m na-achọ ịkọwara gị bụ na ọnwụ maka Chukwudị na Chukwudị. Ọdịnala Igbo kwenyere na Chukwudị. And ọdịnala Igbo kwenyere nọ na n'ike ya bụ Chukwu ka ihe niile ji wee dịrị. Mana ihe m na-achọ ịkọwara gị bụ na-enwere ancestral altar. Ụfọdụ nwere ike na-asị gị na ndị ọcha ekwenyere na ụmụ ihe niile. Onye gwara gị? Kedu ka isi wee mara? Ka ị ga-esi na-ekwu ihe mara? The world population as the last count is about 6 point something billion world population. Mana China and India alone is 1 point something billion each. China and India alone. So you can easily say that China and India is almost like half of mankind. Almost even include the entire Asia. I can tell you na Asia, the entire Asia is more than half of mankind. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe nchọ ka m kọwara gị tata bụ na onwero altar, onwero agbụrụ niile nọ n'ụwa enwero spiritual altar. Ị chọrọ ikwu maka ndị Hinduism, ị chọrọ ikwu maka Shintoism, ị chọrọ ikwu maka the Chinese and the rest of them, they have ancestral altars. If they want me to start mentioning so many altars and religious sects, is it the Europeans? Is it the Europeans? All the world religious sects, the Freemasons, the living egg masters and the rest of them, all of them, name them. The messengers and whatever all over the world, their leaders are Europeans. Negative. So then what they are saying they want to alter. Those people in for the developed world, this sect and religious altars help to mold their mindset. That's why high moral values. Let me give you an example. If you go to a country that have high moral values, you learn how to behave like real human being. You come to a queue, you join the queue. You don't cut corners because you're supposed to show love to your fellow human being. Because those human beings open at the queue before you came are human beings. So high moral value that those countries in are seeing here na them because they have a high moral value. Because they believe in their own system of worshiping God Almighty. So don't think that na no immoral life when they do the when we can waste sense society. It's not possible. All high moral value they bring society. Mad ime here eto kwesịrị. Maka he show love for humanity. Therefore, ọ bụrụ na ewu a governor, you govern well. Ọ bụrụ na ewu a president, you president well. Now, ọ bụrụ na enyere ọrụ ịlụ ha ọbụla ịrụọ ya well for the love of the humanity. Ifu na ị ga-eme ọfụma. So, maka onye njikwa ihe a maka ndị na-asị na enwere ọhịa, no. Every agbụrụ ọbụla nwere spiritual life. Ha ejiri egwu egwu. I remember
my visit to Asia, I see them. They are very happy erecting their altars everywhere. Their altar symbol everywhere. Even some of these Asian people you are seeing, even if when they are in Nigeria, even go to their companies, their offices, you still see them making a small space available to erect their altar. So okay, malo. So here we are. Here we are. Bakande na asi na aju questions. Then you get malo na ndo ozo na emi. Because even the Bible says, the righteousness exalt a nation, even though the ma they would do. So mana iniquities and the imempuno to no na kwadamba. So when you want to say na spirituality enwere ihe obu na mmadụ just na-ebi ndụ etu sọrọ ya na just na-edeceive gị. Without the spirituality, you will not be able to know what you're supposed to do and to behave well. So all the very important. Then the altar erecting an altar. Let me give you an example. You as a Onibu will altar erected ancestral altar in your lineage. Man, then subsequently, maybe for your father or for your grandfather, more uncles or whatever, it may abolish. More it may hot on all the teacher, we make those altar. Now, those altar, they may go, about sacrilegious act against those altar. So, in a nutshell, like I said, walo. Or to family, they may go, or to no. Deserve na ha deserve the walo will be the appeasement process. However, whatever that happens, Obron Cholo erect an altar. Obon family ben nage, or family based on stories in no. Ne megalu di chiche, Madame family, and they are convinced you'll be waggy. Name will allow the teacher and family bend like you only deserve the wallow, is in owner, and I wallow. Yes, I be up wallow, and then I wallow with descendants. You know that? Yes, I brought up wallow, or no a particular no Buddha. No, then I wallow, no Buddha teachers. Yes, because you marry a boy like that, of son direct na akwalo enwere ndị nri enwere Enugu enwere ndị ọzọ niile na-arụ nri and then nwekwa some descendant of nri bụ na mgbe gboo etu o si wee dị n'uto na ndị nri na-ejegasị ebe dị iche iche na-arụ ọrụ na-akwalụ na-edibrate ndị mmadụ families not in bondage. So mgbe gboo anwa ije na the present nri agụkwu nri ha dị small and ha bi na befa dị ka valley. Yes, bad valley. So, mana enwere some other guys in the bino put somehow or valley or hill and valley. It talk about already. Now, mano welundi pokwa umu. Kamakwala that. Due to the nature of their work, they travel a lot. Like Yemen and my own clan. Why traveling a lot? Some of them jello obodo. Side had jello. Like my forefathers, normally they be say within or if or so or keja here and that walo. Now, on whatever a settlement hagabia odo for her to go the ancient time which were there. I didn't want when ancient time away bono be able to settle law or do na home only quickly dear. I got that. So, how better they perform those sacred duties? How would they ban a webe zumikin? And boy had one neighbor is making she. Back as we want that is mad, that is even reading you can. I get to go back as we translate in modern form pronunciation. As mad, even doing is you can. However, that time is a settlement. We are forefathers normally had a child, what our long had better to wear power. But can I may see those distance when Anna ever has every day.
So have where a settlement. Some of our fathers decided to settle there. The founder of my clan, however, those who are settle. So etu a ka esi nwekwa obodo dị iche iche ị ga-eje aka ijekwa n'ogidi enwekwa one particular clan na-agbakwa alụ. Etu a ka ọ dị na-eme n'ire obosi n'ire ogidi. Etu a ka esi nwekwa many places. Ghọtara ya? So ihe dị mkpa bụ na clan na-akpụ dị alụ mana ha na-akpụ dị alụ. So enwere pockets of dị na-akpụsị alụ n'obodo ụfọdụ gasị. So ebe ọ bụla ị nwetara onye na-akpụ alụ agbụọlụ gị alụ. Ka abụ ofu. Ke bụ nchọrọ ịkọwaziri gị na ya bụ na ọ bụrụ na ị chọrọ erect family altar, kere onye ọ dịrị erect family altar. Ọ bụrụ na family unu nwere family altar jikọrọ unu, maybe na ọ dị n'obi unu kwesịrị ide chukwu ya. O nwere families nwere ike ịpụta ọ bụrụ na okenye ha jidata ọfụma ọ wee nọ n'obi ha. Ịghọtara ya? So whatever etu ọbụla si wee mee arrange is still okay. Mana whereby na those ancestral altar, family altar wa na-emeghị abandon. Gị bụ nna nwa ezinụlọ nwere ike ịdọrọ onwe gị ana ngwu nke gị maka na asị na nwata ndị Igbo na-atụ ilu si na nwata biri ụlọ okele mmụọ. So nna kwarụ ngwuru ya na ezinụlọ ya biri onye wawu dị chief priest. Nwa bụ onye nchụaja ya bụ ezinụlọ. Ya afọ nna kwarụ ngwuru ya na ezinụlọ ya biri nwere ike ịdọ ana ngwu nke personal nke wụfọ ngwuru ya. Ihe ọ ga-eme akwụọla m ya kọwaa ya ọfụma na ịda ana ngwuru abụrụ ihe ị ga-eje kpọta mmadụ dibịa maọbụ onye ọbụla ma spiritualist ọbụla ka o meele gị. As long as n'ọgụnwa ka nwee the mountain of leadership, n'ọgụnwa bụ nna ezinụlọ a, ihe emewu ya n'onwe gị. Ihe ị need ka emeghị enlightened. My mission in ọdịnala actually bụ ka ndị mmadụ jiri aka ha na-eme some of this spiritual stuff. Ka o wee dịrị chip ime. Ị na-ege ntị? Ka o wee dịrị chip ime. Mụnwa na-eme encourage ka onye ọbụla jiri aka ya wee na-eme gịnị wee na-eme. Mana whereby na onwere onye nọ nso daizi na ịmara ya maọbụ na ị nọrọ n'ebe dị conducive enough ime n'onwe gị maọbụ na ị nọ obodo oyibo, then a man need the third party person ga na-eme ihe n'afa gị is acceptable. Mana whereby na ị nọ na be nna gị nwee ike imewe n'onwe gị with conducive atmosphere, do it yourself. Ọ ihe ndị akụzie na YouTube na social media platforms ka ịmụta ka esi eme ya. Kedu ihe ị nidiri iji mee? Jee chọba ogilisi leaf, ogilisi, osisi ogilisi, the stem. Cut it into 4 or 5. Yes. Cut ya into maybe this size. Yes, the size like this. Cut it. They cut ya afia na anụ ụbọchị na anọ. Ịghọtara ya? Ịke ọtụ ọdaba ogilisi ahụ ka ọtụchaa ya. Iwe debe ya n'ala. Ya chọọ ofu nnekwu nke dị important maka na ana ka ị na-adọ. However, subsequently, ịchọkwazị igburi oke ọba na nnekwu fine and good. Mana for the fact na ana ka ị na-adọ, ofu nnekwu will be enough. Ịgọta ofu nnekwu anwa, chọba nzu na edo na nkwụ ọkụ gị uche ọjị gị na ogilisi stem ahụ ike ọtụrụ aka ọtụ. Iwere ya wee jebe n'ihu ala ebe ahụ ị chọrọ ịdụ ya nọ. Yes, ilu ebe ahụ ị chọrọ ịdọ ya bụ ala. Ebe ahụ ị chọrọ ịdụ ala na ebe a ka ị chọrọ ịdụ ala ngwuru be nna gị. Asị gị nwawu nna bi ụlọ. Iwetachi ihe ndị a dịbe chụọ nwaanyị nọdụrụ okwu gị ochi ga-eji wee nọrọ ala nọrọ ala. Nzu ọkwa nzugo dị ya. Ịkpọkuo ndị nna nna gị ha sị na ọkụ a ga-ere gị nwa nwatakịrị n'aka na ọ ma elewukwo gị. Na ndị Igbo na-atụ nnọọ nwata biri ụlọ okere mmụọ n'ọgụ nwa bụ onye isi ezinụlọ a nke taa. N'ihi na akpọkwu ha bụ ndị ichie, ndị nna nna, ndị bụ ụzọ kwa ngwu. Kpọkuo mmụọ na-eri oke n'ụbọchị ahụ
kpọkuo ndị ekere, kpọkuo ndị mbụ, kpọkuo ndị aka ji ọfọ, ndị nze na ndị ọzọ na ụmụ mmụọ ndị na-agagharị na-eme mma n'ụbọchị ahụ. Na taa na gị nwa bụ Okeke ama oke example ka mma, n'ihi na atọ taa na ọta ka ị na-adọ anọ ngwuru be nna gị, ihe na-akpọ ha bụ ndị ichie na ndị ana ka ha tiri aka na ana ngwuru a na ọ ga-adị ile. Pụtakwana iji nnekwu n'aka, iwe ji nnekwu a mgbe ị na-eme ihe emewu isi anọ taa ka ị na-adọ ana ngwuru, iwere osisi ogirisi anwụ istim iri iwere mmiri gbaa na ana ebe anwa na ọ bụrụ n'oge ọkọchị ịgbaa mmiri na ana, ịgbacha mmiri na ana, isi ana ana ka ị na-achọ ịdọta. Ọ bụrụ na taata ịtụ ata ụbọchị Orie, ịkpọkuo mmụọ niile ndị ichie na ndị nna ha n'ọta niile ewubere ha ọta n'ọta ka ị na-adọ ana ngwuru a, nọ n'ihu ana ka ị ga-anọ wee na-agwa ha okwu. Iwee sị na taa na ị na-adọtụ ha ike niile na-eri oke n'ụbọchị Orie n'ọha ka ị na-adọtụ taa, elunyegodo odugudisi ahụ nwere ike n'afọ ihe dị ka etu a nwe ụjọs nwe obere ịhapịa iwerekwa anada stim sị na ị na-adọtụ ha bụ ndị ichie na afọ abụ na afọ ndị ana na-ata ka ị na-adọ ana ngwuru be nna gị, repeatkwa the same thing ikwu na kpọkwa afa gị na ọta ka ị na-adọtụ ha na afọ abụ na afọ, erunyekwa ya. Then iwetakwa ọzọ na ị na-akpọtụ ha na nkwụ abụrụ nkwụ na gị nwa bụ kpọkwa afa gị ọzọ na taa na ị na-adọtụ ndị ana na-asị na ọta ka ị na-ewugwe ọta ị na-adọ ana ngwuru na nkwụ abụrụ nkwụ, erunyekwa ya. Iwetakwa the last one na taa na eke abụ na eke na ị na-akpọtụ ha bụ ndị ana na ana ngwuru be nna ka ị na-ana kpọkwa afa gị na eke abụ na eke runye. Imechi ifu na ime go like 4 cardinal points, onye nwa bụ ihe dị mkpa. Yes, 4 cardinal points anya bụ ihe dị mkpa. Otu nkwa ndị na-alaiki itinyekwa ofu n'etiti, but whether they tiri ma ọ na-etinye dị mkpa that 4 cardinal points na-ankago area. Iwe sị ha na taa ka ị na-adọ ana na ana ga-adị ile na Orie na afọ na nkwọ nke afọ na ụbọchị na ịtụọrọ ha nzu, ị na-atụ nzu a na-atụ ya ọ na-emetụ that ogirisi na Orie na afọ na nkwọ na eke. Ịtụchara ha ịtụọrọ ha edo, tụọrọ ha nkwụ ọkụ. Ịtụchara ha nkwụ ọkụ ọ ga-abụ ihe ziri ezi ma ọ bụrụ na ị wetara ọfọ. Yes, bụ na ị wetawuru ọfọ, ọfọ a ị wetara wa ọfọ ana ngwuru ọnwa tokwa etokwuru. Ọ bụrụ na ị ga-enwetawa ezigbo ọfọ, ọ bụrụ aka na ọfọ ada asa the test of time, nwetawo mgbọrọgwụ ọfọ. Ọ bụrụ na ị chọrọ mmelesi gị na ọ bụrụ na ị chọrọ nke a na-ego n'afịa, mana ọ bụrụ na ị chọrọ nke a na-ego n'afịa, nke a na-ego n'afịa ihe dị na ya bụ na ị ga-egbubere ya anụ over time ọchaka ọfụma. Mana ọ bụrụ na ị nwere ike ijewu n'ukwu ọfọ, obodo ndị nwere ukwu ọfọ achara acha, ije aka ji ọfọ n'ebe ahụ agwa ụdị proses ihe ị ga-eweta, ọwanye gị ọfọ, ọwa gị anụ ọfụfụ ahụ ọwa anaghị adịghị ire ozugbo because achaghị already. Mana nke ị gotara n'afịa ahụ over time ọchaka ọfụma. I were ọfọ a debe n'ihu ana ebe ahụ ịdọrọ ana. Yes, just n'ebe ahụ ịdọrọ ana, idewe ebe a tụọ ya nzu afta ka ị machachara ya. Ịmagha ife ihe dị macha ọfọ, just were ose ọjị jụchaa ya ka esi ihe ọbụla bụ ọra akwụ ma ọ bụ onye metụrụ ya aka, ma onye metụrụ ya aka na nke onye abụkọsi itufuo ya. Then idewe ya iwe kwuo na ọfọ ya na-awachite awa ọfọ ana ngwuru a. N'ụbọchị ọbụla ị bịa yọọ ndị ichie ya ịyọ ntu ọfọ a bido ha nụrụ olu iwe ọjị ahụ ị ga-eji wee gọdobe etu o sitere gị, na-akpọkụ ndị ana, na-akpọkụ ndị nna nna gị ha ndị kụbara gị, maka na ndụrụga ndụ bụ nwa onye amụtara ọmụta ibi ya. Ịbụ a replica, ịbụ a representative of your ancestors wish. So ọgwụnwa bụ onye nnọchite anya ha. So ịgọwa ọfọ kpọkube ha, kpọwa ha, kpọcha ha isi ha bịa dụnyere ugwu ukwu na ọkụ agụrụ nwatakịrị adịghị ele ya. Na mmiri gụrụ nwata agụụ adịghị edide ya obi. Ịgọcha ọfọ niile ahụ kwụọ ndị etu o si wee dịrị gị, iwe anya gị ọjị, ụwa arụfụ ọjị wee sị ha nnọọ. Imesisi iweru nnekwu a na anwụ iji iwe kpọọ ha ebe ọ bụ na ha nọ n'ikuku anyanwụ ọnwa kpakpando ha nọ na ha binye. Na taa na gị nwa bụ Okeke a nwoke na ọha na ngwuru na-anọ n'ihe agba ọta ka ị na-edebe. Bọsị ọbụla ị siri ebe ọbụla wee kpọkwuo ha, ha nụrụ olu gị. Ebe ọbụla ị nọ wee yọọ ha ayịyọ,
wedota altar ya dịrị gị igudobe nnọọ gudobecha echefukwana nọọ ihe ị na-ekwu ka mmụọ na-anụ. You erect your altar yourself because you are a priest for the virtue, for the fact na mmụọ emego gị ịdị ogologo ndụ wee bụrụ okenye wee kwa ngwuru iwe priest. Nege ntị, yes, onye akpatalụ na ọ bụrụgoro na iburu okenye ma ọ bụ na ibu diọkpara, onye akpatara ịlụtara ihe mere n'Ijipt ewee sị na ndị diọkpara niile nwụsịrị. Before e buru diọkpara, mmadụ ara abụ diọkpara n'ihu nna ya. Mgbe iwu diọkpara bụ na nna gị anọghịzi, the mantle of leadership fell on you. Onye abụ na ị ga-apụta proudly am diọkpara. Mana nna gị nọrọ ya adịghị enwe kaptịn na n'ofu ụgbọ, ịnwụghị onwe ha nwe, onye wetu omenala Igbo stand. So ihe ya eme ewu iruo na ana iwuruzi owu nnekwu ana ahụ kpọkwube ndị a kpọkwucha afa ise ha niile ewugbe ọtata igbu onye bụ nnekwu. Igbucha nnekwu anwa imetụ ọbara ya n'ebe anwa mana ogirisi ahụ mana ọfa anwa ghọtara ya, mmedocha ya ijeje sie ọkụ a na chi wee mee saraka. So etu a ka ihe esi wee mee ya. Imesia ya ọ bụrụ na oge iwerukwa isi ya na ụkwụ ya na obi ya, then weruzie ji ihe dịka ofu ibe ji na ji ahụ isi pirie ya na the liver na ya kpọrọ ụmụ mmụọ afịa na anụ ụbọchị na anọ na ọgwụ na imesịa, then ọ dị other flesh ndị dị ndụ weruzie wee wash them out. Ime etu ịtụgo ana mgbe ị na-adụ ya na-ekwu okwu na ana gwuru ị na-adọ na-esupasidi eni ana ngwuru ọbụla emerụla emelụ kedị na be ụlọ na taa niile superimpose ya. Ghọtara ya? Mana ọ bụrụ na o nwere nke adọgoro adọ mbụ mana out of negligence na-emelụbere ya mana nwe ọzọ onye na-attend to it, you can still go there and reactivate it. Then abịa na ndị nwere ike isi kere onye nwere ike ịda na ngwu. Ọ bụrụ na nna gị bụ onye eriri eri ọ dịrị interested ikwudo ọsọ kọrọ pụọ mana ọ bụ mara eri mana eriri eri nye nwa ma o kwesịrị ịma na erikwe mana ọma chọrọ ịma. Now ihe ị ga-eme bụ ịma adọ altar n'ihu nna gị for the fact na nna gị nwe ngwu. Echefuna na nwatakịrị ada ama nna ya aka n'iru when your father is still alive. So gị na nna gị ịma abụ onye kpatara n'ala Igbo na ọ bụrụ na be anyị na Oraifite amara m kwum si eme na be ụlọ nwatakịrị adịghị atụ nzu n'ihu nna ya n'obodo zikọrọ ma ọ nwere ihe a na-eme na compound. Ndị okenye nọrụsịa, ụmụ okorobịa nwere ike nọrụsikwuo mebi na-abịa na michin na be ụlọ ebute ọkwa nzu. Onye ịma na ọkwa nzu adịghị ebinye mmadụ n'aka na ngozi na ọ ga-eji aka buru aka dị ọcha edebe nzu. Onye ebute nzu n'ihu ya ọma nzu tụọ nzu n'ala. Nna ebutere nna gị ga-atụ nzu n'onye ọbụ the priest, mana ebutere gị and nna gị na ebe a ịma atụ nzu n'ala. Fat onye nna ya dị ndụ adịghị atụ nzu unless na ịbụ aka ji ọfọ na nwere mmụọ ị na-enye nri ị mara na ị nọrọ n'ihu mmụọ gị ị na-atụ nzu. Mana na ọ bụrụ na ịpụta ebe obodo zuru nna ụtụcha nzu eto no. Ị ghọtara ya? So ihe ị ga-eme wee butere gị ọkwa nzu, ihe nwere ike imedebe imetụ aka na ọkwa nzu anwa tee n'ụkwụ gị wee tee n'ihu gị ma ọ bụ marịa n'aka gị mana ịma atụ ya. Ị ghọtara ya? Maka na ịma atụ ya na maka na ịma anabụ isi mmụọ adịghị enwe chief priest na-abụ at the same time. Ị ga-eche nna gị akacha zelụ as long as na gị na ya bi n'ofu. Mana ọ bụzie na nna gị bụ onye eriri eri na ọ dịrị interested n'ihe gbasara ọdịnala, yọwa ụmụ mmụọ ka ha bunye gị ike ka ị pụọ obi. Ọ bụrụ na ị pụọ obi nke aka gị biri ụlọ nke aka gị, maka na ndị Igbo na-atụ na nwata biri ụlọ kele mmụọ. As long as ị biri ụlọ nke aka gị kwa ngwuru nke aka gị, you can go ahead and install your own altar na ngwuru gị.
not na ngwuru be nna gị. Ị ghọtara ya? Ọ bụrụ na itonite ị gwa nna gị ya nye gị ana na ị chọrọ ikwu oke elu olu gị n'obi, olu gị anaghị anụ obi, igbuo ewu. Nwere ihe ndị mmadụ amarọ, ihe niile a so n'ịpụta ụfọdụ ndị mmadụ asị na ha alụkọtara ụlọ ha dị alụsị. Ị ghọtara ya? Enwere proses. Yes, igbuo ewu a n'obi, eji egbuju ana wee gwa ndị ana na new owner of this particular ngwuru has a match. Enwere proses. Ịmara ụfọdụ ndị mmadụ nwere ike na-asị amarọ m maka gị nwa, ọ bụrụ ya ka m bịara ikwu taa. Enwere ike na-ajụ ka ịkpata ụfọdụ ndị mmadụ ji wee mee foundation alụgide obere ma ya alụgwu na ihe kpatara ya bụ na onye ya emere the process the right thing. Ghọtara ya? Imere the right thing. Ime the right thing, ịchọ ịrụ ya ego anyị eji wee bịa maka na nwata jebe ejebe ka ara eze, ọ na-agwa na ọka ọla eze, and nwatakịrị nna ya dị iri ụgwọ na-eji ụkwụ agbawa ụzọ. So ihe agwafa, so elu olu ha n'obi ma okenye ndị maara anyị ya, a ga-egbu ma ọkụkọ ana gbuo ma ewu ana, egbuchazie ya wee lụrụ ụlọ gaba ka ọ ghara iju wu n'oyi ma ọ gbogbuo n'ọkụ. So ekwe ana ngwuru anwa ị nwere ike dụọ ana ngwuru be gị maka na ibu nwata gị ụlọ kere mmụọ. Ọ bụrụ na etu anyị nwachiri ọzọ, ọ bụrụ na ị chọrọ ichi ọzọ mana ị ka bi n'ụlọ nna gị, ime echi ọzọ n'ụlọ nna gị. Ị na-aghọta? Mana ọ bụrụ na ị kwụrụ ka nwoke si akwụ, ume uzuo ya, ele olu gị n'obi, ị ruo ụlọ nke aka gị dịka nwoke, na ịchọzi ichi ọzọ, ọ bụ maka na naturally etu ekwesịrị isi ya wee ichi ọzọ, buru ụzọ chie nna gị ọzọ. Yes, maka na enwe onye bụ nna ụzọ mụta diọkpara. Mana ọ bụrụ na nna gị bụ onye eriri eri na-eriri eri front and back, ọ sị na ya adịrị interested ichi ọzọ, ọ bụrụ ga anaghị ịkwago ngwuru nke aka gị biri na be gị, lụọ ụlọ nke aka gị na nna gị, maka gị na ya bụ kaptịn na-abụ n'ofu ụlọ. So ọ bụrụ ha na-ịkwago ngwuru nke aka gị, a ga-echibe gị ọzọ on ground na gị na-enwe gị na-ịkwago ngwuru nke aka gị bụrụzie the priest na be gị. Ghọtara ya? Ma na o doro gị anya. So gịnị ka m na-achọ ịkọwa? Family altar, etu aka ihe esi wee tụ ya. Ọ bụrụ na egwu nna nwụrụ, ị ga-adụ ya. Ọ bụkwa na egwu diọkpara and fe bụrụ diọkpara abụrụ n'ihu nna gị. Also ya bụgoro na nna gị mụrụ how many boys, ị bụ the diọkpara. You cannot claim the right of diọkpara because diọkpara bụ mgbe nna gị anọrọsi bicha ndụ ya, mee ihe ị kwesịrị ime na akwacha nna gị wee claim right diọkpara. You nwere idea? Maka na ọ bụ na nna ka nọrọ ndụ, no, because na diọkpara nwụgo n'ihu nna ya, ọsọ ya bụgo na ọ mụtachara ụmụazụ, ụmụ ya apụ obi. Ghọtara ya? So ama na ịghọtara ihe nkụwa. So ihe m na-ekwu na abịa na ana ngwuru, ịtọ ana ngwuru a, nna gị nọrọ nna gị ga-adọ. Mana ọ bụrụ na nna gị ka nọ ndụ mana gị nwa akwago ngwuru nke aka gị, nwere ike iji aka gị tọkwa ana ngwuru na be gị maka na gị na ya ebirozi. Da nke ọdọkwa ọkwa nna famili gị ụfọdụ na-achụ kedụzi ihe ya nwere ike ime na ya nwebere ego lụọ ụlọ, and na nna ya bụ onye eriri eri, na nna ya adịrọ interested ime ihe dị n'ọfụ. Kedu ife ya ga-eme? Kedu ife ya ga-eme ka e wee nwee ike wee dị at peace with you? Ana ngwuru be nna ya, na ya nwere ike ịdọwa ana ngwuru na be nna ya maka na onye bi na be mmadụ adị akụ flawa. Kedu ihe ya ga-eme? O nwere ihe ị nwere ike imewu. Ị nwere ike ịnọ na anọ ọbụla feed ya na be nna gị, chụọlụ ha aja, gwa ha na na-ede happy n'ọlụ ha na-alụ, ma yọzie ha ihe ịchọ ka ha meele gị, ma kwakwazie ha nkwa ihe ihe mere ha ma ọ bụrụ na ha gọzibe gị. So ị nwere ike ịnọ n'enu anọ ọbụla anagba otu, ị nwere ike ịnọ na anọ ọbụla kpọọ na be nna gị chụọrọ ha aja. Like na temple now, anyị ga-anọ na temple kpọọ na be nna ọbụla chụọrọ ha aja, ha narịa. Simple na ihe ị nwere ike ime, ọ bụrụ na ị maka esi eme ya, ihe ị ga-eme wụ 1, iruo chọba nzu, inweta nzu, make a circle. Anaghị make circle, ana ka ịdọrọ ka temporal ana. Yes, maka na ọ bụrụ permanent ana. Ịdọ permanent ana bụ mgbe ị mere full installation. Ihe eji eyuzu ogirisi eme ihe bụ ogirisi bụ ịma na ogirisi na mmụọ na-ebi n'ogirisi. So ohirisi have the anchorage
For now, they use ogili. So once you install it, and go more, become more presence more when another place. Yes, mechanical permanent installation. Manobo no temporal feeding. Actually feed and a ben nagi. He need the email with door temporal. Temporal abo, he will lose immense round. Immense round that one. You will allow go glitch. They will need that nzuan. What was the ben nagi say an attack? Nebe dorhana. Where be to no way feed her. I had to go kick and keep me henine. Habarata. A chief when they add na had to go keep me henine. He had enough to go keep me henine. As you go in a more banana. Actually, so cookie. Because of that name, to go keep me henine, every name of bow. Hano anafa, they will honor your request. Now, the poor has a neighbor, catch on no way feed her. Nahama, Nakam Beku, and Udoko. They don't have been like Mona environment are conducive. And if you were open, you were rather kick. No one kid you were not second or number. They are back a long white on that was idea. A chef corner. Me hobby in a book. Be him more than. San even more a back a long white on that was idea. No one kid you went to Hannah. A buy him a second. No need a second hour. Saturday that why because happy with okay. He go to be considered. He go to cha. A choja bad. Eh? Ogbuefi, your hand is not soil in blood. Believe in me, they will accept it. Makani had a maybe him more. You got that? So he will get to and feed her from time to time, So usually the same process. What to more a actual heart. Name it from time to time. Man, obviously, na ni ebe na adro conducive ni ime wiki ime we do onwe gi maka na onye bi na ebe mmadụ ada akụ flower kwa eziokwu o nwere ebe ihe ebiri be maybe se na nghọta ndị bi ebe ahụ ike imebe asị na egwowara ọgwụ so ka ị ghara itinye onwe gị n'okwu ị hapụ ya kama ịchọzi onye ya emere ya a third party mana ịmago na third party mere ya na ọ ga-efukwa gị ihe maka na onye ife na-akọtọ azọcha ọka na ada ekechi ya ọnụ ọ ya achaji gị ọ bụrụ na ọmụ ka isi mma achaji gị ịghọtara ya maka na ọ bụrụ na mme ụmụ mmụọ m ya ama na mmemme maka mma ebupụta ọfọ so therefore onye person will charge you mana ọ bụrụ na maka esi eme nwee conducive environment ime ya mana ọ bụrụ na n'obodo oyibo ma ọ na-enọ ebe dịrọ conducive n'ime mmiri n'onwe gị then look for third party ga-enyere gị aka wee mee ya onye a mee anyị ọfụma ya aka so kedu ihe ya sita nkwuta ihe nkwuta bụ etu ị ga-esi wee dọọ ana ngwurube nna gị gwakwa gị n'ihi nwekwara ike ịdọ ana ngwurube nna gị asọ long gasị n'ibidogo ụlọ nke aka gị gwakwazi gị n'ihi nwekwara ike ịnọ ebe ọbụla na anaba otu ọkwuo mmụọ ọbụla agbagha na be nna gị chụọrọ ha aja n'imere ike imegbu elu wee gwazie gị ma ọ bụrụ na ị nwere ike imegbu elu nwekwara ike ịchụ ete pati nwere ike inyere gị aka wee mee ya ihe mmụọ na-ene anya bụ obi ihe mmụọ na-ene anya bụ obi na nkwenye ikwenyere total convention very important nwanne dọba ana bụ isi mmụọ ka ị na-efidi ya na ka ị na-efidi ụmụ mmụọ nọ n'ala ọ bụrụ na gị na ana dị na mma mmadụ ọbụla anagada protect gị o nwere ụfọdụ ihe ya wụ gbajuo dọrụ na family ma ọ nwe ọzọ ihe ị na-aghọta iwere ọjị were ihe aja gị jebe n'ebe ala wee tụọrọ ya ana dị very important maka na ị nwere ike ịnọ n'ala sọmọ na mmụọ ọbụla tụọrọ ya aja n'ala maka na ana mmụọ ọbụla gba ana bidoro ya ana gị na ana dị na mma ife ike anyị ebenata gị so nwanne dọọ ana ngwurube nna gị ọ bụrụ na ime adọ ka gbaalụ fụ niile chukwu ya nwere ike use third party process wee na-eme mmadụ a na-emere ya ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị family enyi ma ọ bụ ihe ọra gbagwojuru gị anya chaachị m na WhatsApp 08057837672 I repeat 08057837672 ma ọkwa na 08138243871 ka nkwụsị ebe a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu n'isi nwoke ma ọ bụ isi nwaanyị ndị ihe anyị na-eme na amasị ndị na-esoyere anyị n'oge administration anyị asị m na ọmaka ya emela ụnụ asị m na kakaka ya mụ na jijiji ya mụ ụnụ asị m onye sị ka ome ụnụ na ọ karịrị ụnụ
ike niile na-ejere Chukwu na mmadụ ozi n'ụbọchị taa bụ ụbọchị Orie mebe onye anwa na ọ karịrị ya. Asị m na ụnụ ama anwụchukwu na ụnụ ama efuchu. Asị m osi fụrụ ụnụ na-atụ ufere, ufere amapụziri ọnụ kama ya si n'ukwu bụọ ya. Onye fụrụ ụnụ lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ. Asị m nwa onye a anwụzi na ya nwa nwụrụ. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ya nakwaziri obodo. Asị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị anwụ anwụ. Echi adị agwụ agwụ. Asị m ọmaka meela ụnụ. Asịrị m Ifeọma ga-emere ụnụ na unu gbuo n'ihu unu na-egbute mma, unu egbuo n'azụ unu na-egbute mma, unu egbuo n'aka nri unu na-egbute mma, unu egbukwazi n'aka ekpe. Asị m na unu na-egbute mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Asị m ka ngọzi dịrị ụnụ niile, ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu na ndị niile na-anụ olu m n'oge awa, ndị Friends of the Temple na ndị Children of the Temple. Asị m ọmaka ya emere ụnụ na onye chụbụ ụnụ ya taa ka ọ dịkwa na eche niile n'oge awa nke eziokwu na ọ bụrụ na ọnwa egbu ọjọọ eji wee chụọ aja na emechaa na ọ ga-ebuli ome. Udo dịrị ụnụ.